onye gwara m chi ụwa garịkpa aga m ekpe lekwa ihe niile anyị mee nwaakịrị akpa obi ọra mechaa ya ya gbaghara anyị nwoke onye jeje rịọ ya lekwala kpa ebe ka anyị narị o rughị ọnwa 3 o bidoro ọrụ apa transfọma lekwa ebe niile na kefe ọkụ na ebe niile ekwughekwa ka ha aka ejeje emeghele anyị mmiri kpofuola anyị mmiri onwe m onye chọga mmiri ọ ga-aṅụ aṅụ ebe ọla ichere mmiri na ebe ọla ichere mmiri ke nkwunu maka ụmụaka ijere akwụkwọ n'ụyọ arịa onye kwugara nwa ụgwọ akwụkwọ ya kwụọla nwa shimoche ma akwụkwọ kwesọ mma anyị kpọọ nwa dum anya ya mekọ kọwalachi iwe anya fụọla ebe ọ nọ machi amakwanụchi anya ya kpụ emere m ihe mere ara mma jeje ma ya ikpe ọha ọwụ ya mere ama gwa ya chi agbaghara m ịmahụkwara ya n'iwu n'ala anyị ama gwa chi egbetola m ka ya na-abịa anya ya biri amara chi ọga m mgbaghara maka mmachi ebidoro m ya ọsịsọ maka eche m ọsịsọ emere ọdachi ma meme ya
pam pam. Bye. Mama. Onye adị ihe. Ew, nwa. Jesus. Ekele ngo. Ele dị isi. Adị mma. No. Yo, ọnwa chake. Jesus. Chineke na-enye nwa imene. Ekele dịrị aha sogo imena. Chineke na-enye nwa imela. Ekele dịrị aha sogo imela. Onye na-enye nwa onye ebube. Ekele dịrị aha sogo imene. Chineke na-enye mma imela. Ekele dịrị aha sogo imela. Onye nyere anyị ndụ imela. Ekele dịrị aha sogo imela. Daalụ. Daalụ nne m. Daalụ nne. Daalụ. Yo! Bụkwa. Anyị sị ka anyị O amasị m nwechake. Chineke ekele. Chikwudiwe otuto. Ndụ anọ. Ndụ dịchi ndị enyi. Eje ele ọnụ. Amen. Nụkwa. Ka m nwee. Ihe ọma ka m nwee. Ka gị onwe. Nna ọma ihe ọma dịkwa m. Anwụchila nwa. Ọ ga-adịrị gị mma. Amen. Dịkwara na ụmụnne. Amen. In Jesus' name. I have come to wipe away your tears. Asa kurulo ya kweboshi. Chineke so onye kpata ego ya nyetu nwanne ya. Today I am standing before you to show you that God has blessed me. Many of you know me, Owashi. Unu mo onye nwa, unu amaghị onye nwa. Owu ya ka owu ya. Owu ya ka owu ya. Aya Obiora ka ị ga-eso. Mọ na-ejeje mọ na lala Obiora ka ị ga-eso. Gwanụ ya Obiora ka ị ga-eso. Mọ na-ejeje mọ na lala Obiora ka ị ga-eso. Mọ na-ejeje mọ na lala Obiora ka ị ga-eso. Hey! Obiora ka ị ga-eso. Mọ na-ejeje mọ na lala Obiora ka ị ga-eso. Ihe ndị mara Chineke mma, ihe ndị mara ya bụ onye ike. Ihe ndị mara Chineke mma, ihe ndị mara ya bụ onye ike. Ihe ndị mara Chineke mma, ihe ndị mara ya bụ onye ike. Ihe ndị mara Chineke mma, ihe ndị mara ya bụ onye ike. Ihe ndị mara Chineke mma, ihe ndị mara ya bụ onye ike. Ihe ndị mara Chineke mma, ihe ndị mara ya bụ onye ike. Ihe ndị mara ya bụ onye ike. Ihe ndị mara ya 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 onye ike. Ihe ndị mara ya.
nwa nwoke echi m ekele gị iji waa emegani ewela m oche eze m okpu eze m n'ọfọ ndị ụmụaka anyị nyere m chinjichima sha ha ahụ m kwuru kpanji chụhụ gị sha ụlọ ọrụ mma yohayo anya gị biri n'udo kpa iji biri n'udo kemechi nna nwa m ịyọla Igwe daalụ na mbụ obiọma kpara m nke ukwuu otu ishiri kwuo okwu na nnabata nke nnabata hụrụ anyị. Ana m ekele Chineke n'ihe niile. Mma m kara isi anyị wee bịa mana ọ ka na ebe ọ na-anara tritment kwana mmakwa ọfụma na nwa mgbe nta ahụ ga-adịkwa ya mma otu o siri do anyị na mma. Ihe niile mege n'ụlọ anyị mgbe ahụ ịma onye ọbụla bịara che na ọwụ iyi mpa m nwụrụ gburu ya. Alo? Obi kwelu na-ekwu. Esedem. Na fe kposara ya ikpe. Ya na ife niile lụkọba n'afọ niile a na ọgwụsigo. Irikwu na onwere ife anyị enwetakwa. Chai! O ya. Mpa m nwere ihe a na-akpọ BP ọbara mgbali elu. Ọ bụ ihe gburu mpa m. Mana ha nwere ihe ahụ nwụcha ihe ahụ onye ọbụla lekwasịzi anya ha na-ahụtazi mpa m dịka onye ọjọọ ha na-ahụtazi famili anyị dịka ndị abụrụ ọnụ. Akwụkwụchi ebe oshi bịa m si kedu ebe ihe nke ashi a na-eme ka a na-eme ọrịa ka nke dakwasa nwanne m nwaanyị ha were ekpenta ka m ga-akpọ ya chicken pox amamihe m ga-akpọ ya akpọ saa ya ahụ nwanne m nwaanyị si na agba ọbịa pụọ. Mana site na amara Chineke ihe niile a merenụ amaghị m na Chineke ji ya na-akwadoro anyị ebe mgbaba nke siri ike ya wee ebe anyị nọ kịta. Maka na asị onye ọbụla ji Chineke hinyere isi ọ naghị ekwe ka ihere mee ya na o nwere ike ahụhụ niile ahụ ị na-ata egbu oge mana oge egbuchasị oge nwantịntị oge ya agabiga ka enwe ọṅụ. Tata ọnwa anyị nwa bụ ndị na-achị ọchị. Ana m ekele Chineke na nnabata nke nabatara anyị. Obi ụtọ m taa bụ na ihe niile na Chineke kwadoro n'isi ezinụlọ m na n'isi mmadụ niile ma n'isi obodo anya na ha ncha abịago na mmeso. Ọrụ Chineke ji m arụ ugbu a ọ ihe o ji maka ya kee m. Igwe obi jupụtara m n'aṅụrị. Daalụ rienne. Daalụ. Nna nwa m kemmechi ahụ m chụrụ gị enwe abịam onwe m ma jụpụchara ebe nwaanọ arị ebe ọ nọ kacha dị mmabe ahụ gwagwụgwa m data ga-ahụ onye mega ihe niile emega na ebekemebe obiọma akpa m ahụ anwa agbalịala ụna nga ịdị ugbu obi ru m ụtọ naanị Chineke maana. Igwe kedu maka Maazị Achebe? Maazị Achebe anwụọla. Chọ agwa asha ya gbukwara Achebe maka ala ahụ azọga ala ke nnukwu egbu onwu maka isi awa ego enyere eji zụọ ala ya ajụcha ya ga-enye ya ha ekwu maka ya ka ya chika ma hụ ga-emevu ya hụ gbuo hụ zuo ike ọ bụ ji gbuo Achebe. Kekwanụ maka nwanne papa m Emodi ka ebe ọ nọ?
Dalo, oh. Kezi nke ọnọtụ a? Dede, ọnọtụ aka mgbe mkpụrụ ụbọchị ole. Oge ọ batara na aka eze, ọ kwupụtacha ihe ọjọọ niile o mere ka o si gbuo papa gị na Maazị Echebe. Anyị anụchaghị ihe niile ndị ahụ o mere. Anyị agbarakwala na ya. Kekwana ọ na-aṅụkwa ọgwụ? Dede, ọ naghị eri nne, ọ naghị ekwu okwu, onweghị ihe ọ na-eri, onweghị ihe ọ na-eme. Maazị m ihe m ga-eme. Ihe mere ugbu a, anyị ga-achọ akwa ka anyị ebe ya. Anyị akpụ ya jụụ n'ọgwụ kịta ozugbo. Isu? Ọsụ? Anyị akpọ ya jụụ n'ọgwụ. Ya. Nnenna, biko, achọrọ m ịyọ gị ofu ayịyọ. Ọ bụ eziokwu na o mejọrọ anyị. Ọ bụ eziokwu na o kwupụtara ihe ọjọọ niile o mere. Mana ọ bụghị ya ka anyị ga-eji hapụ ịgbaghara ya. Anyị bụ ndị ụka. Anyị bụ Catholics, anyị bụ ndị ụka fada. Cheta anyị na-ekpe nna anyị bi n'eluigwe asị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ọkwa ị na-eso ekpe ekpere ahụ. Biko, anyị ga-agbaghara ya. We must take him to the hospital. Ọ ga-eso anyị aga ụlọ ọgwụ. Ọnkụ? Mba. Dede, anyị ga-eje ụlọ ọgwụ. O? Dede. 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 Dede, mgbe ị gaghị eme anyị ihe a, biko. Dede, Obiọra nọ here. Achọrọ m ịkpọga aga ụlọ ọgwụ. Arụ gị ya. Dede. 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 Oh, Chineke nna. Dede. Dede. Papa. Hey! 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 Okosisi Ada. Papa. Hey! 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 Papa. Hey! Dede ma hapụla anyị. Dede ma hapụla anyị. Dede ma hapụla anyị. Dede onye ka ị hapụrụ Obiọra ala. Papa, biko, Papa. Hey! Hey! Ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị niile kwere n'oge aga site n'ebere nke Chukwu azụ ike na All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.